You are not that 10th of February 2024. Ka anyị na-echeta ọmụmụ odogwu Ikedichukwu Omekannaya na Philippines. Anụ nwere obi 1 n'Obi Kingdom. Onyeoma Tochukwu na-ekwu okwu Tochukwu kele kele, Onyeoma kele kele, Sam. Aya. Onye ateno. Kele. Egwu mụ na-asọ mkpọtụ na mụrụ nwa ka nwa. Tata ka mụrụ odogwu n'elu ụwa. Omekannaya n'Eshia odogwu. Anụ nwere obi n'Obi Kingdom. Nwagalanya tiji ọdụ owelu nke na-ekwu ụgwọ. Happy birthday to you. Tata ka ị na-echeta ọmụmụ n'okwu n'ụwa. Ikedichukwu n'ụwa. Nwenye dị obi na Nsụka mekene yo. Anụ nwere obi. Mmadụ bụlụ Chukwu na alụ ga-eme o. Mmadụ bụlụ Olisa na alụ ga-eme o. Haba. Ịdị obi ka iji pụtasịa Philippines ka ị na-ajebili onye nwe n'onwere ife o. Tata ka na-echeta ọmụmụ odogwu. Tata bụ 10th of February 2024 ka anyị na-echeta ọmụmụ inu. Ihe a dịka echi na-echi ada agwụ CEO Omekannaya Global Services, Omekannaya Exchange, as a man. Happy birthday to you. Happy birthday to you. Omekannaya, happy birthday to you. Onyeoma Tochukwu na-ekunyeli ya. Happy birthday to you. Omekannaya. Omekannaya, happy birthday to you. Omekannaya n'izu obili ahụ. Happy birthday to you. Ụmụ na-asọ Omekannaya, happy birthday to you. Aya. Amala Happy buya. birthday to you. Omekannaya, happy birthday to you. Ọ na-akpọtụ home and abroad. Philippines niile. Anyị na-echeta ọmụmụ anụ nwere obi n'Idi Obi Kingdom. Omekannaya. Not that 10th of February 2024. Onyeoma Tochukwu na-ekwu n'ụlọ n'ụmụ ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mani nweze. Nnụnụ Chukwu bi n'ọzara. Onye ndị mozi na-agwa okwu. Ọ dị Igbo ọbụla fake. Ọ dị Igbo na counterfeit. Omekannaya bụ ezi ọyị m. Ọ ya adịla na mma.